ndị Igbo ibe m daalụ m n'ikwu eziokwu. Onweghị ife ya atọ m ụtọ na 2023 ka isi n'elu bed malite eme announce na onye Igbo awụrụ na president of Nigeria. Bana ụmụnne m, n'egwu na eziokwu, mbịa na-ene anya ọ na-adị nke ife ayaghị eme 2023. Ọ na-adị m ka onye Igbo echi Nigeria ya akasi ike dan kamel ịgafe n'anya nido, ma due to na anyị nwawo mmadụ ada afụ ife niile etu Chukwu si afụ. Ọnya ka m ji etinye ọnụ n'ife gbasara Igbo presidency a. Ndị mma adụkwa n'ọdụ obi ha megharịa like Cardinal Onayekon, onye Yoruba si Kogi steeti, si na ekwesịghị ịdị ekwu okwu presidency bịa n'ala Igbo. Onwe ka m esi dị ya ọdụ ndụ ọya ọdụ maka Chukwu ka ife niile dị n'aka. Ife dị ka ọ na ọ dịrọ possible nwere ike Chukwu eme ya ọ dị possible. Ọnya ka ndị eti ikwari ọnụ. Onye ọbụla na-efolo m Nz'r Remy Ilona ga-ama na ife na-agwa Igbo na future anyị ya adị secure ma anyị nashiga authentic omenala, nashiga ebe Chineke si anyị nọdụ. Mana mmadụ ka anyị wụ. Ndị Igbo one na-anụ ife a m kwuru? Ọ very few. Ndị Igbo one na-anụ ozi anyị na-ezi through omenala defenders? Ọ very few. Ndị Igbo one na-agbakwanụ mbọ ka a nashiga data authentic omenala? Ọ ka pere mpe kịta. So wee chekwari na mmada etinyekwa ọnụ na anya n'ife gbasara etu ndị Igbo na mba ndị ọzọ si emekọta. Ya ndị be anyị, onwere ihe ọzọ m ji etinye ọnụ n'ife gbasara presidency a karịa ife a. Onye Igbo wuru president, ọ ma solve 1% of Igbo problem, but onye Igbo wuru Kenya. Onye Igbo wuru Kenya ya president maka eme nwata ka emere ibi obi adị ya mma. Hausa achiana, Fulani achiana, Yoruba achiana, Northern minority achiana, Southern minority achiana. Ọsọsọ Igbo fọrọ. Ya Chineke nye anyị ihe ọ ya atọwu ma atọwu, mana m hafụrụ etu o ya esi mee. Ma Chukwu abụọkwa gị o, ị nwekwara ike ime ka ọ dị possible ime ọ ya atọ m ụtọ. Mgbe na-agwa ndị Igbo, onye Chukwu na-enyere aka na-enyere onwe ya aka. Unu gee ntị n'onu m ọfụma, unu ya afụ na m na-ekwu na Naịjirịa amanye ndị Igbo. Ma ndị Igbo kwado akwado ada ama miracle abụ mee. Adị ka ha esi wee kwado ife abụ n'uche nke m. Igbo kpọọ meeting of who is who. Ndị nkacha trust majority ya nọzi. Ọ bụrụ oge ike dị ife ka nọ, akpọọ m ya na fonu. Mana Nwodo o kwesịrị eze kwuru okwu ka mmadụ, nwe access to him mma akpọ ya. Ife Igbo ga-eme kịta abụ akpọọ meeting who is who na ala Igbo si akpọkwu na m, ọ nwata ka mbụ, mana akpọọ m na mba esobia. Igbo decide ya ife niile nwere interest na presidency a, akpọọ ha ncha kwanyere onye ọbụla ugwu, ma nke debere afọ ma nke edebe ha afọ, ma ndị bụ n'obi nọ ya azọcha presidency enye ha minista. Akpọọ ha ncha kwanyere onye ọbụla ugwu, agwa ha ncha biko ofu onye ka iwe Igbo ya ewepụta. And onye anyị ewepụta this time amaghọm ya. Ana m adụ critical of him. Even ji adụ critical of him owu na ma ada anụ ebe ọ na-ekwu okwu omenala. Ihe nna anụ ọ na-ekwu okwu ewu ụka ohu abụ nwa. Number 1, o mee na okenye mana ọ ka ahụ ka gbasiri ya ike. So
ọ tọchara ndị ọzọ. Onye a na-emere okenye ebe ahụ na ndị Nwodo kpọrọ afa ha ụnyaahụ bụ John nne ya Nwodo, mana John nne ya Nwodo ịrụọ na minista, ịrụọ n'ọtụtụ ife, inyefe ka onye nke a stepụ front kwa. Ndị ọzọ niile ngozi iwe ala ha, Peter Obi, Moghalu nke Nnewi, mention them. Even nwanne anyị nwaanyị apụtabeghị Eze Kwesịrị. Ndị a niile ụgbado strong candidates. Rochas na Ọji Ụzọ Kalụ, ndị chigo Naijiria aka ada ụnụ mma. Onwebedo etu o si dị, onweghị ndị chigo Naijiria kakwu na abụ mma, so ụnụ ya eso n'ebe ahụ, mana Igbo ya represent a common candidate. And onye na-ekwunya were owu dị so ohu abụ nwa ewepụta ya present ya Naijiria, si Naijiria mee na ya etu unu si mee onwe unu. Anyị anụ ife Naijiria ya ekwu. Naijiria si anyị zuzuru pụọ, anyị asị Chineke ọkwa ịfụnụ ya, anyị anakpu ebe anyị jedozi ebe anyị. O tee na ngwabara Igbo na onweghị etu Igbo ya esi wee nweta onwe ha karịa etu nna nna ha ndị Hibru si nweta onwe ha n'Ijipt. Moses nọkata na nke ndị ọgọ ya ebe ọ na-ata afụfụ, ọsị ọgọ ya nwoke ma na Ijipt ka njem ha na o nwere ụmụnne m ndị fọzikwara m. Ọsị oke, ọ pụọ n'ụzọ ya na Chineke kpaa ife ha kpara ebe ahụ. O wee nachiga kpọọ ndị okenye ndị Israel oku ha bịa, wee sị ha na Chineke afụgokwa n'ihe a na-emenụ, ana akwa unu bidoro na-ebe n'oruwe ya ntị, anyị efezi sọsọ Chukwu. Israel na ha ya efe Chukwu. N'Ijipt ibe Baịbụl gwara anyị ewu, and they bowed and worshipped the Lord n'ime Ijipt. Exodus 4:31. Igbo ọ ihe a bụ ezigbo Baịbụl nke unu na-akpagharị n'aka na Naijiria ma Amerịka na Britain agwọdụ Baịbụl anọdụ na ya. Ezigbo Baịbụl anyị ede na Hibru, dee n'English. Ife anyị ejide na-asụ na-aba awụ asịgharị gị asị ka ị maa na asịrị gị asị, maka mistranslations na misinterpretations juru. Nke a na-ebugharị na Naijiria na nke ndị Igbo na-ebugharị ebe ọ bụla ha bi. Ọ n'ebe a ka m si gote ya. Israel kweta na ha na Chineke ya ahụ partners. Chineke wee mewe ife dị na Israel inwere onwe ha. Maka ọsọsọ ndị Igbo wu mba si Israel na-arịa antisemitism, mana ha amaghọ na ha na-arịa. Ọbọdụ mmadụ nkịtị bifo mbewe ihe ọbụla ana m akwado ya akwado. Enezi anya ihe afọ ife akwụkwọ a na-ekwu okwu ya na antisemitism na Igbo fobia n'ọnwa nne ka ha bụ. Donuko gbara, ọ bụghị onye Igbo. O kwuru ya, ihe ọ kpọrọ ya ihe Igbo na-ayawu Igbo fobia. Walter Isaac Yale graduate, ọ sị nọ ndị Igbo wu ndị na-asọfa antisemitism and racism, but because na-akpọrọ ha black, ada akpọzi ife Igbo na-asọfa antisemitism. Antisemitism kpatara na Nigerians achọghị ige ntị n'akwa Igbo na-ebe ọpọ n'ife Igbo mere ha. Mana Chineke na-atụnye ọnụ n'ife ma ndị ọ na-eme humbuluo onwe ha, kweta na o nwere ife na-eme ha. Nya Igbo arụ a ntụpụtara asịkwa m kwuo, asị m si gee ya ntị. Daalụ na udo dịrị onye ọbụla. Chukwu mere anyị ebere. Amen.